ebe anyị n'oge aka mgba nke taa ebe anyị nọ n'ụmụ ojii na-eme ụzọ iji taa ya bụ na anụ na nke omenma ebe anyị nọ wee na-ebido ụzọ iji n'ụmụ ojii nke taa a na-eme na every 7th of March a na-eme ya annually every year so like today bụ na nke Chioma ga-anọ na nke otu nwayọ ọlọlesọmendụ na ire ụmụ ojii so ọ nwekwara ka a na-efe adị by tomorrow na-aga na stadion tie mmụọ then mee mmeri iche iche ndị mmadụ batasịkwa maka
abụ m onye Agụma village n'Ụmụoji ebe a. Alụgo m ọrụ Ụmụoji nne. O nwere oge m bụ president Ụmụoji Improvement Union Lagos branch 1994 to year 2000, hand over with the new president. Ụzọ iyi Ụmụoji ofe a bịa taa omenala ndị Ụmụoji ọ dịbugbo ada agọrọ ya alụsị mana omenala otu anyị si eme ya bụ ọ na-abụ abịalụba ọrụ ugbo lụcha n'arọ emechi ọrụ ugbo ananọ after agbacha Christmas ananọ na-aga ịbanye dị New Year olute n'oge March anyị eme emume ụzọ iyi wee gbaa mmụọ dị iche iche gbakọba fụ onwe anyị anya anyị nọsịa taa na bido echi bụ Monde mmiri zoro ndị mmadụ ebido ọrụ ugbo ife anyị ji chọọ ka omenala anyị aka dịgide ghara ịda ada bụ na mba dị iche iche nwere omenala fa ibin ndị Juu kasị befa bịa n'aka anyị fa nwere omenala ndị Juu anyị achọrọ ka nke anyị fue onye a mee na ife dịka last year oge enwe Anambra Day na Lagos anyị bịa Ụmụoji ebe a bụrụ mmụọ ịbụa wee jee Lagos wee ruo gbacha ya gọvanọ anyị bụ Mr. Peter Obi ọ dị very happy with ndị Ụmụoji ndị Anambra steeti ndị ọzọ bịara abịa dị very happy with ndị Ụmụoji kwee na oluo nke dị isi na anyị nafa ga-acharịta ga-ama aka ka aka mana amaala nwute omenala Ụmụoji nwere ndị ga-ebite ya na Lagos ebe a maka na anyị nwere mmụọ rinne and anyị na-agbụ ya ọfụma mmụọ ndị be anyị na-agba abụ obi ya nwere kaba ji agbụ ya o nwere ife dị ka ọgwụ ma ọ bụ ife alụsị ọbụla nọ na ya no everything dị plain etuchi esikie ya mere na mmụọ nọ ebe a kịta ivi ngị nwa ịchọkwa ịbanye n'ime ofu mma ebe a bụrụ epụta gba egwu na field ịgbata ịta ọkwa ahụ ịnaba o nwere iwu dị o nwere nsọ dị ya omenala Igbo ka anyị na-agba mbọ ka anyị fụ n'ọdị so na anyị na-ayọ ndị Igbo ndị dị iche iche ka ndị ọbụla gbaa mbọ nke mbụ bụ ịfụ na omenala fa dara nke Igbo abịa ịfụ na anyị na-asụ Igbo anyị ọfụma ma na-akụziri ụmụaka anyị maka na ebe ọbụla ị nọ na nkịta ị ga-afụ na ụmụaka anyị ada asụsụ Igbo ọ na-abịakwa arụ ana nwatakịrị na-amara asụsụ nne ya amarọ nke ọ ga-esi wee nọchite anya nne ya fa o kwesịrị na nwatakịrị ọbụla ga-ama afa nne ya mara afa nne ya mara ebe o si bịa mara afa ụmụnne ya mara afa ogbu ya wee mara afa obodo ya tupu ị banyezie n'eze na-abụ onye Anambra onye Igbo onye Abịa this and that so na o kwesịrị na anyị ga na-asụ asụ anyị maka ọ ghara ifudara anyị so na ekene m ụnụ rinne ọrụ na abụ maka jisie na ike Chineke ga-anọnyere ụnụ n'aha Jizọs. Ndị be anyị nnọọ eji m n'aka na unu nwere obi aṅụrị oge unu na-elele etu ndị Ụmụoji si eme emume ha na-akpọ ụzọ iyi ya bụ ka unu lechaa nke anụnwa ihe ọzọ anyị na-achọkwa igwu unu bụ na unu ga-echeta n'ọnwa Eprel anụnwa na ndị Naịjirịa gara obodo a na-akpọ Niger Republic Niamey were gbaa mgba ka ha gbachara mgba nke anụnwa Naịjirịa buru iko ebe ahụ na nke a na-akpọ group stage ọzọ dịkwa ka ibie bụ na ndị ECOWAS a ga-agbakwa mgba ọzọ n'obodo a na-akpọ Ghana n'ọnwa Juun na-abịanụ ọzọ dịkwa ka ibie bụ na o nweziri nke a na-akpọ Igbo niile a ga-eji mara onye bụ ọkamgba n'ala Igbo niile na obodo a na-akpọ Houston, Texas. Favorite cities. Today, Houston, Texas is on our radar. The sprawling city is known for its professional sports teams, barbecue, the Johnson Space Center, but there's a whole lot more to Houston than meets the eye. It's fall in Houston, which means the mercury is dropping and the pace is picking up in America's fourth biggest city. Visitors to Houston know about the rodeo, the Johnson Space Center, but they may not know about these 36-foot-tall statues of the Beatles, the latest creations of Houston artist David Addix. While you're at his place, check out his presidential lineup, all 43 of them. How about a house made entirely of beer cans? Its owner and builder died several years ago, but it's now being restored as a public arts attraction.
And then there's Houston's makeover of the long-ignored Buffalo Bayou into an urban oasis. A canoe ride through the steel skyscrapers of downtown Houston. My friend Clint Black sent me. I hear the brisket's really good. To feed your cultural senses, Houston's walkable museum district is among the largest in the country. We'd like ya bụ ọ bụ unu chọrọ ịbịa tinye aha unu maka mgba anụnwa biko chọọ anyị na Facebook Akamgba ma ọ bụ ijekwa na webụsaịtị anyị bụ www.akamgba.com. anyị ga-ejikwa ya gosikwa unu mgba omenala agba n'obodo a na-akpọ ndị Ikeli Ọnwụ dị na Anambra steeti. Ndị be anyị lerezie n'anya. Thank you very much. Ngwanụ ka a gazie enu na agwa nke ikpeazụ emume ụzọ iyi. Thank you very much. Yes.
ụmụ wee na-eme ya bụ ọfụma wee sị na wee bụrụ enyi m nwoke ka a sị ịga ọgbakọ nke a na onye ego ọ bụrụ ya bụ ebe a ga-eme na onwekwa ọrụ ọzọ a ga-alụ n'ụmụ ojii akpọkọ anyị ọnụ na onwe nke onye nwe ọtọ ụta ọbụgodo anyị taba onwe nyata ụta na onye ọbụla baa uru wee sị na mba eji 100,000 wee sọpọtụ kedu afa mbụ Chief Henry Chukwukadibia onye mechu nwa bụfo ya gụba nze of ụbọchị tata bụ 6th of March ka anyị ji eme mmemme eji wee mara anyị a na-akpụ ụzọ iyi ịbịa festak nke a karịzi nke ndị Naijiria meme ka mbọchị anyị ji eme mmụọ dị iche abịa just art iji wee gosi na ụmụ ojii believe in culture. I na-enwe assorted kind of masquerades mmụọ ga dị iche iche. I pick from the animals. I know the animals are where they are from or masquerade. I will where they are bad in the line. And then on the key fame Kumuchinya Makaga, I could see this culture on Amapusi, other Makapusia because so culture. Or not, she be the Roka. Mama no one basically to air than on Oka. If I had actually the Roka, and many people can because no one any fetish thing involved in it. Not just if I get one of the no, you can't name it. No malo, and the 9G fan away na Gafford. No, I can no for the mind. Will be angry. And no, they have opportunity. And you boom, do much. To when I've called it away, I can when they will be angry. Oh, Papa, you ran on way to Caro Bona, or Webayan calf. Every Oka for Payatano way to Caro Bona, on my GMA family. I just no will be angry. But the way you can make no effect, I never talk. Where does Yenya Macanina sell more guy and I forgot we find the pride is from some strong animals like him, but if we find if we are in the form, maybe in our way, if we are in the form, ever gonna wear all this kind of things. So they can't be able to kind of time, go where the main and go where I can use. And then I can stop there. So I found a message after Christmas. I am still more than 1 week or 2 weeks. So when I talk about Nanka Bantai, Nanka so they can go here, I can run for Sana. Can you see me when you will be the way? That's how they work with them. So you can't say now, here, was Nakamba, the Benjamin, the eventful. I blew one guy. Okay, I do a woman and I tell it. Oh, here. What's the case? So I have do my guy with him, maybe do men and I put with the keyboard happy. I see this week. And because all the million. I am looking at where I was 50 years. I had to come I'm going to tell them I'm in America. And make sure I see this. Not happy about today. Oh, you look at Ujumaya came a chairman of the question. Let's talk about the welcome. Oh, my God, I can do it. I can supplement. Can I do much? Let's go home. I nigga back on I will have to tell you. Let's talk to no more. So I can make an Chibu one of whom if I am metata, the more beautiful Makana Uji Mekata, when by the guy is the guy RS, Magai, the media so my where put up Luciana Roa, where like a chairmanship, Banyanaka. I was an I got Harry organized this. See, come on, where by you. Come on, here.